Hello lovely people and welcome back to our channel. Thank you so much for stopping by and checking out this video. And if today is your first time on this channel, you are welcome. We are so happy to have you here. And my name's Joy. On this channel, we will be bringing to you latest news and gist. And if you'd like to see more videos from this channel, do go ahead and click on that red button down below, that is subscribing, and turn on that bell notification so you'll be notified anytime we upload videos. You will be the first to hear Bagam and you come and enjoy it. Oh my god. So in this particular video, I am going to be watching with you. So with that being said, let's get into the video. Okay, Joy Igbokwe pụta wee na-ekwu okwu n'otu. Onye ọbụla fụ vidiyo ahụ. O wee na-atụ inu, ọ tụkata inu wee kpọrọzie atụ na-ajụ. Onye na-atụ inu ọ bụkwa onye Igbo. Ọ bụkwa onye Igbo na-atụ inu a ka ọ bụ anya adụ nkili enye ọfụma ka ọ mere bụ na ọ bụrụ ya. O wee bụ na efe dịka onye Igbo si na ya na-ekwute ọnụ ndị Igbo na Lagos. Anụ m ka ọ na-abịa ekwu. Mana ọka bụ ya nna ndị ka anụ ị na-eweje ọnwụ ụjọ ka ị na-atụ ya nke na ịma agbanwe okwu direct. Ọ dịzị ya ka ị na-agba okwu okilikili. Kedu ebe ị na-agba okwu ịtọrọ ya atọ? Gwa ya okwu onwe ife ọ ga-asa anyị. Ọsa anyị pụta na-eme okwu ebe abụ na ịdaje ebe anyị ụmụ Igbo anyị wee tịfa o ji mee nke a mee nke. Nna anyị okwu bife na-abịa na-agwa anyị okwu ị ga-ajụgodo onwe gị ajụjụ ị ga-ajụ onwe gị. Am I still relevant among Igbos? Ọ ife a ka ị ga-ajụ maka onye na-amụrụ ebe mmiri bido mabịa ọma mụrụ ebe mmiri tụkọrọ ya inu a na-ekpọrọ gị atụ n'Igbo onowu Igbo abịago ka m tụọlụ gị inu atụọla ọma na ọ ga-ama ma atụọla ofe ka ọ ga-efenye isi n'ọfịa. Ọ na-abụ gbara fele oke ọbụla ala. Ọ na-abụ ekwukata m ụfọdụ asị onye nwere agwa ya zọkpọ onye afọ enwe nkapị bee nye ọnụ ebe a niile ebuchi inu a na-atụ na ndị Igbo n'okwu ka a na-ekwu agbara sị na akpọ mbụ inu ọ gbalụ ya na ife dịka ikenye dịka gị ife niile mbi Lagos bicha o nwere mbọsị afọ oge bụ ụba ha ahụ ọgụ ka anyị fụghị nnọọ n'ọkwụ a ka iji kwụrụ ụfọ ndị Igbo nothing. Ife niile ụmụ Igbo na-agabiga afịa niile a na-amụ ọkụ sọbụ ife niile a na-eme anyị enwere n'ebe nwa afọ ogo na ya ọsọ politiks ga ka ị nọdụ ebe o nwekwara ebe isi akụchata nnọọ na gọọmenti ga maka na subsequent broadcast ma videos n'ime na-eme anyị ga-esi ego ntị n'osi ife niile ka ọ dị ya o doro anyị bụ ndị Igbo anya na etrọfụ anyị bụ ndị Igbo nye efe ya pụtara kịta na onye ka ị na-adụdụ ọdụ a mba onye ndị Igbo bi n'ala Igbo ka ị na-adụ ọdụ ka ndị Lagos. Kedu ulu ịba alụ ndị Igbo n'ala Igbo oni agakọta n'ala Igbo fule ga-esi dọba di ya ịmakwalị na ebe ife ị na-adụ mmadụ ọdụ ine na onwe gị ọfụma nwanne ịlaiki ka ndị Igbo onye ka iji wee bịa na-adụfe ọdụ a ga-emebisi ife ndị Igbo ọ taa ka emebibe ife ndị Igbo anyị ga-agụ onene ka anyị gara afịa ndị Igbo na one ka amụgoro ọkụ ebe a one kidi ka ikwu one ka ịdọnyere iru ba n'oge ọ gbaba ọkụ ikwu gịnị oluwele ọ gbara ọkụ ikwu gịnị ochodi apịanụ front and back ugboro one ka ochodi amụrị ọkụ ikwu gịnị teji ocho ya ba ugboro one ka amụrị ọkụ ikwuru gịnị kedu ebe ị na-akọdụ onye ka ị na-agbado okwu ka ọ wee bụkwa na ikwuru okwu enwere ndị na-akọntrolu mana ka m gwa ya eziokwu ụmụ Igbo bụ ndị ji ọlụ kịta ọ bụ na Igbo enwero lida kụpụrụ ụfa o nwere ozi onye na-achala ibi ya moto na ụmụ Igbo na-ata afụ ife niile a na-eme ndị Igbo ka a majisicha anyị kụkwasị anyị nku niile ife niile a na-eme anyị ị na-apụta tinye ya ọnụ fiji wee tinye ọnụ na nke nchara ya marụ ka m tụghala inu ọzọ. O nwere onye a na-akpọ utufuru kpọtara ụmụbọyị na-eri ọlụ agafe ebe anya ka na-afịa ha ma ebuni ịgba na-eti ya utufuru kilisi ụmụ bi ọgbakwa nkịtị maka okenye dị anya mpi makata ego utufuru ejekwa ịgba nke ya burukwe dapụta ụmụazị anọrọ na-akụ na-eti utufuru eburu nke ya utufuru machara gba nkịtị egwu a na-ada efe ya mapụtara bụ na anyị ma maka na ị mara ebe ife ahụ na faya ji eje maka na ya bụ ife gbakwutelu nte ọ karịkwụzi nte anyị mụrụ kwụzi ncha bụ ụmụ
ma ife nwa onwere ndị ọ na-achọ ime affect iche maka a na-aba atụ aka politicians ọ na-adị nka uche ga na-adị na ndị a nwekwara ike ịbịa ka ọ wee bụ na ikwunyelu ndị Igbo ọkwa onye ya ghọrọ ibia n'ọrụ a agaghị uche anyị bịa ife niile Nnamdi Kanu kwuru o kwusi ife okwu etwist bezie ya na etwist ya ka esi etwist ya normally ọ bụrụ na ịpụtanụ otu ị nọ adreesị ya ewelu ndị adreesị ebu before na George maka o nwere ka anyị si enete mmadụ ife eji ya echeta gị bụ ọrụ ịlụ anyị na-ege anya fụ na o nwere ụlọ ibe ala anyị mabaziri anyị ụlọ at this age nọ mekọrọ ndị niile bughị ụzọ nya ndị akpụsi okwu a mkpụ n'isi most of them fail ụmụazị Igbo farapụrụ anyị no direction ụmụ Igbo a na-akpagharị ka atụrụ na-enwere onye nche the umbrella nwa kpọrọ ọhaneze ịfụzi ka ọhaneze si eme nke ha na-eme o nwere ifufe a chọrọ ịma n'okie nothing so onye ọbụla kpu okpu ọkụ a n'isi bifo na-agwazi ụmụ Igbo okwu kịta mụ bụ eze ụmụ iyo aga m enyocha onye ahụ enyocha bifo ụmụ iyo ga-ege ya ntị ka m na-agwakwa ya whether you like it or not anyị apụtago n'ọlụ a enwero going back ma ndị isi ọhaneze niile enwero ife anyị ji fancha niile eme most fancha niile enwero nke nwere interest ụmụ Igbo at heart ị na well interest ebe ka ịgbadebe mbọ ka e nwee port na Anambra steeti ikwuo n'okwu Igbo nọ na afụ gị na newspaper ka ọ na-emere na anyị na-eni dibịa ego anyị na-eje weje na US Embassy n'ebe anyị dị na-aya visa na refund ya ebe ka ịgbadebe mbọ ya ka ọ na-emere nọ ndị Igbo na-eme travel ife a niile a na-eme ụmụ Igbo na mba ụwa niile gbaa gburugburu ka ọ na-eke ikwuru ụnụ bụ ndị ọhaneze ụnụ amụrụ na anyị bi na mba dị iche iche ka ọ na-afịọ na Malaysia ikwu gịnị ka ọ na-afịọ na South ikwu gịnị ka ọ na-afịọ na Dubai ikwu gịnị ka ọ na-afịọ everywhere Indonesia Turkey everywhere ndị Igbo bi mana India enwe ife a na-eme ụmụ Igbo na India na Senegal enwe ife ndị Igbo na-agabiga na Mozambique enwe ife a na-emefa dị ya Zimbabwe all the countries ndị Igbo nọ ọ na-ekunu bịa tinye ọnụ dị ya nke ya pụtara ebe ịdụ anya ọdụ asị m onye fụrụ ụmụ Igbo n'anya bọsị agbagbo ụmụasị na-agba na mkpọ oge a na-emefe COVID-19 ikwu oge kedu ife ikwu ị na-amapụta ndị Igbo hapụ ndị Yoruba fa na-egbu anyị fagbuo anyị na ọma elu nke egburu anyị 1967 1984 ka ịgbagota Lagos sisi a ka ikwechi na Lagos ife na-eme ndị Igbo gbasara anyị you don't send you don't care kịta ka ị ga-amapụta n'iru akwụkwọ ka ị ga-enye ga-echi enya iji wee mee nka na itinye gị ya ka n'ọrụ gabago ebere na ebere m onye na-echi ya n'ife ị na-epost because na o nwere ife ị na-ekwu ebe ahụ nwere ike ebe anyị ntị o nwere ife ọbụla ị ga-ekwu ebe a ga-aba anyị ntị ifiru na ịdị relevant na Lagos abụrụba anyị oge anyị ji wee kachapụ ọhaneze bụ na ọhaneze na-ebu mitin je na National Stadium Lagos na-eme mitin ị na-eme mitin ndị ọhaneze na Lagos ontu na anyị bụ ndị Lagos ka ọ gịnị anyị ọ bụ ndị Lagos iji eme mitin na Lagos ndị ọhaneze ebe ka a gbara ebe mbọ to push ka afụ na omenala anyị our tradition and culture ebe ka a mere ebe ya fetolu ogo organize cultural festival n'ala Igbo ebe ka gbara ebe mbọ ya kedu mbọ fa na-agba efu na be anyị na-eto eto kedu ife a mepụtara n'ala Igbo ọhaneze gị nwa na-ekwu ife a kedu ife imepụtara ndị Igbo ị ga-ejikwa okwu ege gị ntị at your age ị ka kpọrọ onwe gị ụmụazị agadi na-agwa ofe ichere ịbụ ụmụazị agadi dịka anyị epụta ebe ị na-agwa ndị Igbo okwu nke iji bụrụ ya iwe dị kapasiti epụta ị na-agwa ndị Igbo okwu ọnwa amụmụ ndị Igbo nwa ka isevu na operation ka isevu fa na iju itiri ije ọnụgụ oge agakwa na mgbe a na-eme ife ahụ na-ekwu ya na newspaper enwere na social media ikwuo ya kpu lambast you ebe sọ gị kwuo ya highest ikonive ewelu DSS na ndị otu ya chụgharịba mmadụ enwere ife ọzọ nụ pasta ndị okenye arụrụ ala ọ ife agụ nna onwe ọbụla Nnamdi Kanu nwere ife okwu anyị mana ọ dịrọ mma ebi anya direct ama na one on one onwe ife ọ ga-asa ya ọsa anyị ịbịa na ọka ịtụba enwe Igbo ị na-agwa anyị o wutegbuo ogu ọnọdụ ndị Igbo nọ ọ na na-ewute gị ihe ndị last man na-eme ndị Igbo na Lagos ikwuo gịnị ikwuru gịnị kọntena ndị Igbo akụchisichalụ kụchie enu na ala jee ebe a na-elesi moto na aka amatị niile gwafe ego na-egeji na-eme nka ọsọ ndị Igbo ka target ife niile a na-eme gịnị ka ikwu kịta ka ife ndị Igbo dịgo mkpa
a ga-eje mebisie ife ndị Igbo a ga-eje mee nka ọta ka emebeli ife ndị Igbo ikwu ogene afịa niile amụrụ ọkụ kedu ife ikwu ọta ka amụbala ife ndị Igbo ọkụ ọta ka emebeli ndị Igbo ife last time ndị Yoruba pụtara na Ladipo nọ ebe a na-ekwu na-akpọ Jagaban si ya melụfa nka mee nka na ndị Igbo ji mefe nka mee nka gịnị ji ga-apụta na kwuo okwu ị na-apụtasị ndị Igbo ka mụọ down na the situation na ị na-agba mbọ ka ịda ụzụ ọnya na ị na-agba mbọ ka ịda ụzụ ọnya afụgo ka ị nọ na haus na ị na-eti ihe ọnụ gị na ọga nọdụ ise foto o gosi ndị Igbo na ịnọ for their interest ka ọ na ịmara ya advice advice jeghị ebe mana ịgụrụ akwụkwọ ịfụrụ na akwụkwọ niile ọnụ gụrụ mgbe a akwụkwọ ya nwere isi unu niile ịbịa nachi ya bịakwa jee bido n'isi enwere ike nwaanyị nwoke nwere ike ife na-ekwu ofe ilo insulted na nna agwa papi ya okwu ife nji ekwu ya bụ ilu egwa mpaghị ya wepụ ọnụ ya n'ụlọ ya mind ya famili ya wepụ ọnụ na affairs ndị Igbo n'ife na-eme anyị bụ ndị Igbo bụ anyị na-eme onwe anyị ndị nwe na-ene anya na fa bụ okenye ka ma kwue ị na-ene okenye ka ọ art o nwere ezigbo ife ọ ga-art ife mebichazie mapụta ife mebicha mapụta Lagos ị na-eme ife akịta ọkwa warehouse ndị Igbo ka a na-etikasị kịta na-ezu ori ka ọ na-efuru ya na vidiyo taa onye nke na-alụ stovu eletrik stovu anyị tiwa nke ya onye Nnewi buo ngwongwo na ngwongwo dị ya o nwekwa nke ọzọ etikanụ buo ọ bụrụ nke ndị Igbo ọ bụrụ taa ka emebere anyị ife ịghọtago ọ bụrụ taa ka anyị bụ utu pụtara ụwa wee kwọba amụ n'azụ ma gị rapụ ife avụnụ nne m na-eke ogiri ama m iji anya kpọrọ ọkwe na ife nna agwa anyị nne m na-eke ogiri ama m iji anya kpọrọ eji m eze ali enu o nwere osisi n'enu inu m amarọ nnụnụ ọbụla fefelu n'enu anyị ga-afụlili okpulie nya ka ịjụrụ ajụrụ ebe ị na-eme ka ọ bụrụ na mgbe anyị mere ebe a na itinyela ọnụ nwere ovu onye na-ege ibe anyị na-ekwu ama agwakwu fa ncha niile mmadụ egekwara ọgụ ntị bụsị ọbụla ị disaidi ya na ịchọ ka ịba arụ Igbo ulu egwe anya ya malụ na ịpụtago fafes ndị Igbo ibido na ebe ahụ ị nọ na-asa abụ na Lagos ị na-asa abụ Lagos dị proud na ị na-asa abụ Lagos ịma na a na-enwe taprut ebe bụ taprut bụ Nnewi onwe gbagara Nnewi gịnị ka ị melụ dị ya foundation gịnị ka foundation ile elu na Nnewi ị na-abịa ịgwa anyị okwu as elder anyị afụnanụ gị na elder ọ gaghị fesi n'ọfịs gị dị ya join ndị Yoruba na gọọmenti ba ị na-emefe ị na-eme di ya kụpụrụ anyị na-anwụ anwụ ka anyị nwụọ anyị na-efu efu ka anyị fue na ọ bụrụ taa ka anyị fube since 1970 ndị Igbo fubere efube taa ka ị teta n'ụla after how many years 60 years later ka anyị tikwuo ya 50 years later ka ị ka bilite n'ụla from 1970 to 2020 or 50 years ibie na Lagos over 40 years and then ka ibiri Lagos over 40 years kedu achievement over 40 ya ka iji ka ibe eto mma eke efe anya ụbaba ibiri over obiri 40 years ife onye biri Lagos 10 years mere a lot achieve anyị na-eme ebiri o nwere ife imegide ndị Yoruba mesịa akaba like ya ndị Igbo ka m na-agwa anyị na ndị Igbo na ebe a wee achieve nke a mee nke achieve o nwere ebe onye Igbo na ọ mara achieve ịmụọ Lagos niile ahụ ọkụ taa ndị Igbo ka will still achieve and ka nkọwalụ gị case you don't know ego efu a na-eri na Nigeria ma Lagos a bụ ego akpata n'obodo oyibo ọ bụrụ ego si na Lagos ego adịrọzi na Lagos ka m na-agwa ya ka anyị na-akọ na 80% ndị Igbo kpatara ego nwechara ebe a bichi Lagos ọ mgbe nwa brozina a sị gị nọ mgbe nwa ọ brozina jee Owerri ka ị jụọ hotels niile a skata na Owerri ọ ndị lụrụ asị nọ ndị Lagos ọ ndị ameni years ka eji lụọ anya guys ebugharịgo rapụrụ Lagos agbakacha na Lagos Nigeria nwụọna old person like you na-ada afụ ụzọ ị mara na Nigeria etipịala guys arapụrụ unu Lagos a ka unu mebe old cargo politicians unu na-eme guys emegharịsịa gbadosie anya jee obodo oyibo na-echie na-ata afọ dị ya onye tagide afọ tasị ife ọbụla ọ tatara o wee n'anya ana Igbo dị proud na ya bụ onye Igbo not somebody like you ịdịrọ proud na ịbụ onye Igbo ebe ọbụla na-ekwu ife ndị Igbo ị na-apụta na ya kịta ka m chifu ogu n'anya ọ gaghị we no go listen to you mụnwa bụ eze ụmụ iyo aga m agwa ụmụ iyo niile fe gara gị ntị ka m na-agwa ya